mama. Come and conquiste, papa. If I'm going to be long, not yet. Money, I don't see. One of me, I'm a demon, brother. I get them. You not go to just a while. I was a little cut up in the man of Havalaga. I want to put a prayer in the man of Nimea. But you put bucket again. I took a bucket again. I get him. But I know you never. I put a man back to Ganya, Chabru, one day in Nagana. I'm waiting again, Mama. Come up more. I talk to Keluku, brother Makoola. Arabanko, Ebanya Rose, Arabanko, Ebanya Roda, Arabanko, Ebanya Munko, Arabanko, Ebanya Munko, Arabanko, Tekena Pepe, Arabanko, I see thy rival, Arabanko, Campo thy rival, Arabanko, Kada Pepo, Arabanko, Foto Jaroda, Arabanko, Momu Beti Beti Pere, Arabanko, Foto Jaroso, Arabanko, Beti Beti Maroda. O mere mmanụ monwe ya rịkwa mma ụwa na anụ nna gị were otu aka kpụgo onye ọzọ ugbu andeke ọzọ kpụgakwago. O mere mmanụ monwe ya rịkwa mma ụwa na anụ nna gị were otu aka kpụga pikin ugbu ndeke ọzọ kpụgakwago. Ịrụ ala
Igbo Igbo ndị mma na bụọla chi ụmụnne Chineke jiri chọọ me mma elekpanori ụmụ Igbo ashimioriri onye ukwu marịla onye nta mma ọ na-agakwala ebe ahụ ịnọ ashimazụ dọla n'ụtọ ari otu ekele dịrị dikere ịgbanye ji mọnụ ịgbanye ji na rose ịgbanye ji arụda ịgbanye ji na onye Chineke gọziri ọ gọzichana ya enweghị ndị iro ga-emefu enweghị ndị ajọ mmanụ ị ga-emetafu gị ọ ga-gbasara m aka n'ihi na Chineke agọziela gị chekidakwachi ọkụ nna gị ekwala nwa ya aka ejiri eregbula ya ọrịa mma agbanwe dịka izu ana Kpaka m shanabagano na ha omume anyị Makoola ga akụkọ keta ewu Wednesday ahịa nkwọ abalị 26 nke ọnwa asatọ ya ọnwa Ọgọstụ afọ 2020 onye ga-aya ga-anọkọkwanụ taa kpanyichikwa anọkọkwa ya na mgbe gara aga ọka ụkwame nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uche Hara Prince Chima the Counselor datowere bekee na enwere ihe ọma ị ga-eme na mụ broda Shimikwumo shia meseji yo ka ndị ọzọ mata shama abịala arabanko akụkọ anyị ji arụ ụda arabanko akụkọ anyị ji enwe obi aṅụrị arabanko akụkọ anyị ji achị ọchị arabanko akụkọ anyị ji eru uyo shia meseji ka ndị ọzọ mata shi Owere Pikin aba ana ọgba akụkọ ọrịa ekele dịrị onye nyụrụ ahụrụ ya dịrị onye nyụkwara isi ya anyị ekelela gị nda Chineke ọbasi bi n'eluigwe ọgọdọ eji apụ ala awụchi oversize maka ndụ inyere anyị shege mma nda Chineke ime na nda Chineke ya rịela gị mma ebe ịsa ọ ga-arịla anyị mma echi eze gị ga-adịgide narakwa ekele anyị narakwa otuto anyị pratarima anyị nyere gị anyị abụra na sọ gị izu mana were maya kpa ahụ echi ọzọ anyị emejiela gị emejie ọrịa mma nwanne m nwoke nwanne m nwaanyị enyi nwoke enyi nwaanyị ebe na Paula nọ na mpara oche gị pụkọrọ ma ndụ kpọọ ntị ala na gị makwanụ ntị ma akọla gị akụkọ onye wụbụrụ onye ndụmọdụ aka chịbụrụ steeti Imo Chifu Ikedi Ọhakimi n'okwu nchekwa ya Security Matters aha ya kwara Maazị Zik Martins Nnadozie akụsuola nwanne anyị nwoke iwu onye minista mmụta steeti ya Minister for State Education ala anyị yakwanụ Maazị Emeka Nwajuba ya ebogide Emeka Nwajuba ebubo chihende ebeke hende omega no hende ebeke ya wu ndị ebeke nwụ naanị ewu ndị omega la he Zik kwuru shi ndị niile Emeka Nwajuba inyegala aka ndị niile onye ga ọrụ ma employment ma empowerment he niile ndị ahụ nyega ahụ ndị ebeke nwụ Emeka Nwajuba ọkwanụ onye nsu ebe e ga-akpọ nsu chọgwụla naanị ndị onye gala aka na ọkigwe shaha enweghị ọla hụ megala ndị mba nnọ chi ndị ọkigwe niile kwa aha enweghị ọwụla ndị ọkigwe zonu niile hụnọchina ga anya nwụrịda onye Minister of State Education aha enweghị ọwụla hụ megala nwụ naanị vileji nwa ahụ ewu nsu ahụ ivunu ndị mba na ha arịghị hụ megala nwụ na ajụmachi nwụga ha alaba ime afọ ọnwụga alaba ndị nsu ime afọ shahari kwanụ mma shahụ jiri Abuja na-emeji naanị ndị ebeke nwe na-emeghe ndị ebeke onye nwanne m gị weta ga-eshi ebeke nnọkpọrọ chefuo ndị ka ọzọ shi olo ọkigwe zonu ahụ ụsọka ozugbo nwa ha wụ naanị ke ndị ebeke nwụ hụjichiekwa n'ike nyekwa na ndị ọzọ aka maka adị ama Ọnịcha gwara Oboshi Makoola n'ọkụ ọgụtụ n'ala Imo steeti Imanya brala n'ọkụ
Okunai, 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 number joka, Okunai, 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 number joka, Okunai, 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 number joka, Okunai, number yanima. O deberekwalawo it has debrede. Ọtụtụ ndị nwaanyị akachiburu steeti Imo ewu Sinetọ Rochas Odinke mere ịkwụrụ chia ọchịchị n'oge ọ nọrị na gọvanọ steeti Imo. Ọtụtụ mgbe agbahafula Rochas Odinke mere Okorocha sorokwanụ gọvanọ Keno Ugbulaka na ewu Sinetọ Hope Uzodimma aga ya ugboro abụọ. Rina Nwojireje kpọtụrụ akachiga steeti Imo na obi ọchịchị steeti Imo ma nye ya nkwado nwo kwuochi anwa ahụ ga-enye na Hope aka ịhụchi o metara steeti Imo mma. Ụfọdụ ndị jere ebe ahụ onye bụrụ onye ode akwụkwọ ukwu steeti Imo n'oge Rochas ịhụ nwanne anyị nwoke Sir George Eche ịhụkwanụ onye ụmụnwa Obiangwo ịnọ na Ngọkpala nakwa onye wurukwara osote akachiga steeti Imo Prince Ezeaka n'obi mmadụ mere keshi mba itoolu nakwa ndị ka ọzọ iwuburukwa kọmishọna ndị dịkwa Achike Okafọ ozugbo nwe agbahafula Rochas Odinke mere Okorocha chụrụkwanụ Hope Uzodimma otula na-eche. Hope Uzodimma n'okwu ya gosipụtara obiọma mana batakwa nwoshinwo padamanụ gọọmenti gọọmenti ma nnụ emepeela m ụzọ gbaa ka m si gbasaa aka onye ọbụla chọrọ ịba ya ba ama aga m anabacha nnụ niile hem chọga ka APC nọrọ n'ịdị n'otu ka anyị gbakọkwala aka mee steeti Imo ka ọ gaa n'ihu. Hope nọkwa nga ahụ gwa ndị ka ọzọ shinwo onye o mejọrọ hụ gbaghara nwo hụ bịama ka mgbe hụ gbaka aka mejie steeti Imo n'ihi na ala Imo steeti ma mma ha amaana nwo makwa nna ya makwa nna ndị nwo chiga achiga ọrịa mma ya Rushi jọsụrụ abataga Ugbulaka ịbịaruola ọwa ebe anyị eji akọ akụkọ achịkwanụ heremma onye hụkwana heremma chi ọchị okpela ọganihu ewefụtakwanụ ọjị n'ihi na o meela ọdụ anya akpabe ọjị ekekere ụwa ọbasi bi n'eluigwe lekwa ọjị abịalasi onye wetara ọjị wetara ndụ Chineke kpewara ọjị ri anyị na-akpa ya anyị si anyị kpakpa ọganihu anyị kpakpa ịdị n'otu anyị kpakpa ahụ isi ike anyị kpakpa ọmụmụ kpakpa akụ na ụba ha enwe akụ he niile eji ebi ndụ arị mma. Chineke kpa anyị ga-ịkpa ọjị anyị si ya ruchakwa anyị aka. Chineke ogbu mma na-echekịtakwala anyị onye chịkwa na aha anya eri ahụ ji agba ya anya mmiri. Chineke anyị si anya mmiri akọkwala ya anya. Gọzie anyị gọzie ezinụlọ anyị here mmụọ ọbụla anyị tiri aka. Chineke kpa anyị kpaga ọjị gọziela anyị ya werekwa na amara gị ji chọọ anyị mma. Rịta anyị na-akpa ọjị anyị si ya gaziela anyị ma fuziela anyị n'aha Jizọs Kraịst iwu onye nwe ele nwatakịrị nọ nga ngwa para ọjị eshi akari si ebe akari kee ya rura nye ndị echi na-echichi otu ndị chief enwe ndị chief nọ nga echi na-echichi nye m otu nwa were kpaa ewa ndị bekee anyị si nga a na-egbujije ọkụ azọgidega ya ụkwụ ana na-ekele ya anya na-ejekwala ekele gị Lonjalo n'ọkwa nda kelee gị Investor Gozi nna Ropi Udoji ndewo Nneọma Bora Ndubisi Agha Chidi Daniel Nwakọ na Uche Ọdịkpọ Dikechi Amaka Ịbọlachi ndewo Ugobọsọ Omeka Agụ Emisi ekwela m gị ya highly welcome Ugonna Eto Popu Obinna Billy Samuel Teresa Gozie Mmagozumọkụ ndewo Robert Oriakụ Lukumani Ọpara Jonathan Mampas Ebomuche Teresa Nneka Izunna Nnadike Paul Ozemerasi Egbo onye na Senegal ya reela Egemma Fabian Chukwudi Calistus Akuchie Silvana Manfrem onye ọma Biafra ịnọ na Italy Eric Obi London Kwanda Okoha Ọchụrụ ndewo Amechi Chimezie na-enye nwa onye kwelu Humble Lion ndewo Joseph Chijioke Lovet ụzọ ukwu
Ezeonyi ma na New Delhi ndewo. Nancy Ọpara Ekwe, Educhinko, Bati Ọkpala, Anyam Awodi ndewo. Augustine Igbo zuru ike, Patrick Ikenna, Mark Okoro, Magnus Paul. Ka anyị ga-akwanụ n'ihu. O deberela Itazidebredi, onye amụma ụyọ okpere INRI Evangelical Spiritual Church ịnọ na Oke Afa steeti Lagos, ịwụ Primate Elijah Ayodele ekwuola si Naijiria ahụ ga ikewa abụọ gbahụ Moses ishiri kewaa mmiri uhie kewaa osimiri uhie ụmụ Israel agafe. Ọchị Naijiria ahụ ga-ekewa abụọ n'oge na-adịghị anya n'ihi na onye isi ala anyị ewu Muhammadu Okechukwu Buhari bubu shahama makwa hemega na Naijiria shaheme makwa hehu awọta shabubu aheme maka hụ understanding hemega na Naijiria. Ọsha Naijiria ahụ ga nkewa mana anyị ahụ amahụ ma Naijiria ị ga-eji ekewa yawu nkewa. Ọ nọkwa nga ahụ dụọ onye isi ala anyị ubu ọdụ si ya rumechọrọ soke gbuo ndị omekome igbuga ndị mmadụ n'ala anyị kwụsị. Ọkachamaka emega na ebe eji akpọ Southern Kaduna sharomechọrọ shọ kwụsị. Ihe ga-eme ụlọ ndị isi ndị agha ndị na Naijiria ndị service chiefs wetusacha ozugbo nwuo tiga ndị ọhụrụ ọma ha ebega n'ala Naijiria akwụsị. Ewotala ma ekele ndị ọma na Instagram Izuchukwu Lawrence Ọka, Lawrence Okechukwu, Kinsley Emeka, Lawrence ndewo. Obi Chayoma ndewo. Lawrence Okechukwu ụtụtụ ọma. Agụọnya Robinson onye ọma na Malay, Agụọnya emisiekwala m go, I've missed you. Kendo Unstoppable ị ga-arịkwanụ Unstoppable. Vitus Ehidomelenu ndewo. Chibike mekele gị. Chibomba 1. Uchenna Augustine, Lawrence Okechukwu. Of course, Rochas is no longer the governor of Imo State, and as such they will join the moving train, which is Hope Uzodimma. Agonya mekelekwa gị. Agonya shino share message immediately for God's blessing immediately. Running soke ndewo. Ekene onye ụwa ị na-ebe Obi Chayoma ndewo kwa. Uchenna Nnabuo, I see you. Chicago, Illinois, United States of America. United States of America. Na nkwado nhima ọchịchị otu nche ime obodo ka a kpọrọ community policing ehimaga na ala anyị. Nwanne anyị nwoke inwekwanụ ebe eji arụfụta ụgbọala eji akpọ Innocent Motors, aha ya kwanụ Maazị Innocent Chukwuma ojena nnọọ jeje pịga onye isi ndị uwe ojii ala anyị ewu IGP Adamu ọpịla ya Mohammed Adamu ọpịla ya ụgbọala nche security van 3 iji nye na nwụ aka iji kwado nwụ na mbọ nwụ gbaga ihima otu nche akpọrọ community policing iwu nche ime obodo ọpịla nwụ ụgbọala 3 iji kwado nwụ
na ha ahụ nwa omega and otu nche ndị a ga-ehima ya na steeti niile ịnọ ala anyị iji chụọ mpụ na ndị omekome ọsọ ụkwụ eru ala chi n'ime ime obodo fụọ ịnọsi na ịwụkwa na onye ndị Naijiria ejila ekwela ịzụ ya ụgbọala ọ dashiala nwa ụgbọala 2 iji mara na ụma amara na mshọwụ iji gwakwa nwuche ayahụ jikwere ụgbọala ndị maka adị ama echi iru ugbulaka ma nwoge eche ịzụta moto nwoge ji kee maka community policing emeghụmari jemeji jejezuma Toyota Hilux ebe anyị nwere Inosu Hilux ịwụ kpọcha ya enyekwa nwo ụgbọala free ma anakwa atụ aja ka ikpe na-ama ndị mmụọ ịma ndị beka anyị cha na-atụ aja ikpe a na-ama ndị mmụọ Ịnọsi na-atụọkwala ọchịchị ala anyị aja shita na ịdachi moto 2 Siwa Yokoro, London Besile, Agumu Nejota. Lusimebole, Alowera Olu. Mama, Nkuma, Ijatumani. Papa Bruno Lele. Abajeru yale, na ona sonija ama enda La Mabeda, Ogananya, Olula Mabeda, Oganya Kapanka o. Olula Mabeda, Oganya Mekelegi Oganya Ugobosu Omeka Agụ Etogo na eto onye mana akraga na Euphemia Irano se anti Yufe ezo anyị mana New Delhi nde Joseph Chijioke oge Favour Sylvester Ifeanyi onye mana Germany Educhinko onye mana Manila Philippines mmadụ abụchukwu Godwin nde Augustine Igbo suru ike thanks I have received my enye na ahụ goji ke Bright Young nde Maazị Sylvester ndewo Etoneski should stop praying that Ebube Jesus ndewo comrade Cletus Manfred ndewo Fabian Chukwudi mekelekwa gị onye wetara ọjị wetara ndụ da comrade ndewo Osha Shenoshia message Chris Jaffu ishe ekelela mege Maazị Uche Datorebike Kinsile Chiedozie Ebo ndewo Ferdinand Ogu Ebolachi Mommy Mercy Uga Odogwu nwanyị ịnọ na London ashimbiarela gị gbogoji m audio kola not abi don't worry aga m enye gị physical kola not aga m esi through Zenda gbe ga Zenda gị or Bluetooth gị ka m send ala gị oke ọha ọchụrụ ndewo Emenike Mmaduka mekelekwa gị ndewo onye mana New Delhi India Billy Sami Chioma lekwa ụwa ndewo Okafọ Ejike Michael Mezu Okafọ ndewo Frank Chrysogonus Frank Chuksman Okoro Benson mekelekwa ndị niile nọ na YouTube elegam kelekwa ndị niile n'ọrụ mebi egega ahụmolu na ntị mana agaghị elefu m anya bụ agaghị kọmentị fukwanụ ugbulaka mana egega ahụm na-anụghị m ka anụchiga ya ma ashimbiarela ozugbo nnụ mma ka jiekwa nna nnụ ka anyị gaa n'ihu Engineer Bruno. O deberela it has debredi ndị obodo Abacha ịnọ na kansụl obodo Idemili North na steeti Anambra anọrọ na echi gara aga mee ngagharị iwe jụ eze nwo iwu eze GB Mbakwe nwaju eze nwo ya wee disonuruhu eze nwo n'asụsụ Bekee akụkọ kọrọshi igwe obodo ahụ iwu igwe GBC Mbakwe so n'otu n'ime ndị igwe mmanụ 12 ndị eze 12 ahụ
akachiga steeti Anambra iwu Willie onye nkwu Obianọ ichuturu n'oche nye nwo suspension n'asụsụ bekee Chieze Nwo so na ime ya n'imekwa na eji nye nwo suspension ọ maka nwo jere soro Prince Atọ Eze ama iji ego ejikwa n'azụ ahịa mmanụ n'ala anyị esohụ ya jema Abuja jeje ịgbagide Willie onye nkwu Obianọ ama ejehụje ịgbagide Willie rịpọtụ n'aka Buhari si Willie ahụ ji eri ego ndị kwesịrị ịbịa ndị ọchịchị obodo ndị eze aka eruo n'aha Abuja bubu ashinwola uma saya ha ga-ahụfu nwo ayọkpu ayo n'ahụ ụyọ Willie onye nkwu Obianọ ashinwo enu jeje ịgba m rịpọtụ nsogbu anọ agakwana m agba nnụ suspension ndị obodo ahụ akatọkwa na agwa ahụ Eze Nwo kpara chida n'ijeje chọma ịgba Willie Obianọ rịpọtụ n'aka bubu ndị obodo ahụ chi Willie Obianọ ahụrụga n'ọrụ shahụ mejiga nwa ma shakweshi ha ma hụ ke achara oke n'ime 20 million naira nenenene Willie Obianọ wefutara nakwa ihe ndị ọzọ Willie Obianọ ịrụga n'obodo Abacha Idemili chianele ha Eze Nwo ji esoro ndị eze ọzọ jeje ịgba Willie Obianọ rịpọtụ onye president general ebe ahụ chi aka ya ha nọkwa onye aha anwụ ha aha ụma ha Eze Nwo nwa ejinaya ya gwa Willie Obianọ chi anwụ ahụ so ha azụ hụ jem ha enwe ihe mega hụ zụọ nwu ha azọ pagide chihuletuo eze ahụ anya shanwa ahụ kwadoga ọchịchị Willie Obianọ chihe ekwekwala Eze Nwo ahụ awọ nwo okerula nwo maọkwanụ letuo anya ebe obodo nwo nọ nwụhụ akpagbu onwe nwa ahụ chi onye Eze Nwo tupu nwo onye Eze Nwo ha ejem Abuja ahụ ahụ enwekwa onye ọbụla ha gwara ahụ ji n'aka ahụ jem Abuja jeje ịgbage rịpọtụ shanwụgharịhụkwa wee chenwe ihe gbasara nwa eze ahụ shangba hụkwụ Willie Obianọ azụ alias Babalika omeneji one of ya ba ọ ga-arị na gị mma why ịgbanye ji na rose ịgbanye ji arụda ịgbanye ji aṅụ mkpọ ịgbanye ji na aṅụ nkwụ eke na pepe Aremamekele gi youngest king Paul Ozemeneshi Innocent is trying. Let FG try to buy cars from him. Udenwa Ogechi Anne Ashemiare Lagi Moyomana Australia. Chris Odekpo Ndewo Joy Alexander Mommy Ishi Belgium. Elebande Belgium re Ashemiare la my precious Lloyd Ndeo Dalentine at Rumuno onye bros Asia your open tit they kill me. So take it easy for Makahonga Boshi. Arema Ndewo. Tinofino Ndewo Okorechi Ma Obi Ndewo Haneku Bright Okoro Benson. We are everywhere watching you Owerri Pikini. Yarela no Slim Ochi Ndewo Haneku Bright. Wesley King Okafor Ejike Dalentene Ndewo Michael Mezu Frank Chuksumane. Yarela no Ahubem Lawrence okay. Lawrence okay, no quiet. Lawrence okay. Ma achara m ọkụ the other day. Ewe ara miracle emere ala Owerri. Yes, ahụ fake miracle. Ma acha ya ọkụ. Chiaro me like ho news ndị chọọchị. Ga-eletu anya ihe gbasara ndị chọọchị. Anyị gụwana ya ga-arụchie ntị gị. Anyị na-agụrụcha ka ndị chọọchị. Ga continue ụgwa. Kemgbe ahụ ahụbeghị m Lawrence anyị ekogahụkwa ekogo ya rụme na ya manụ n'olu gị biko ewuola m ebe aka
Akachiga steeti Abia ịwụ Maazị Okezie Bakmani Ikpeazụ eme na ngagharị n'ọtụtụ ebe na steeti Abia, ọkachama na Ụmụahịa, ebe o jere jeje lee ọrụ ụzọ ndị arụga ebe ahụ. Okezie Bakmani Ikpeazụ gosipụtara obiọma na mmasị o nwere n'ụdịrị ọrụ ụzọ ndị arụga na steeti Abia, kwuochi ndị kọntraktọs ahụ ịrụga ya anwa ahụmra na ha ekpekụga ya ekpekwanụ ndị Abia steeti nkwashi nhụgala duwehe sa ha ahụgala fụtawa sa ha dịbile hehe hụrụ hela akpọkịsị sobụrụ ụzọ sa agaga ibidoga arụwa ya arụwa alamaọwa onye Mbaise. So Okezie Ikpeazụ agwala ndị Abia steeti shimmohu calm down shi okporo ụzọ ịbatara abata shaga na-arụ kama ọ na-arụ tuke a na-arụkwa ọzọ. Enwere ka arụrụ ọrụ ruo ya nwa otu ishi Okezie shimmo olonụnụ anya mara na shi ha anyị shinnushi nga arụ ya ruruo ya nga mana nna arụfụhụ ya ruo ishi ndị kenụrụ arụ ọgama na ịma mma ka arụ ha arụ emebie ya. Okezie ashimmo ngwa na arụfụchanụ ya gwanụ m ego ile ọ ga-ewe ka ihe na-aga aga n'ihi na abịara m ịrụ ọrụ abịaghị m iri ego. Talentene Adomona Onyeshima unborn son must wait patiently for your unborn daughter. Ew! Just for this open titi, what I go akwana na. Chukwu kakwa mba onye mana Dubai Temple Ukwe ndewo Henry Starboy Jude Ugo Slim Ochi ndewo ya rela gị mma Harry Starboy Slim Ochi ndewo oge Favor Okorie Chimobi ndewo Samuel ahụnanya yawa ahụnanya ekweshi nwanne please tell him to go to our ahịa Abariaria Road and osisi ọma ngwa oke ụzọ ebe ahụ nọ in a deplorable state. Don't worry, Okezie Bakman have come to work and not to eat money. Ikeọha eze nna ndewo otu agbọrọ Igbo Socio-Cultural Group nzukọ ụmụnna akpọla Akachiga steeti Enugu iwu odogwu nwoke Ifeanyi Ugwuanyi akpọla ahụ ya oku shi ya himakwala otu nyocha ndị ọkaikpe ka akpọrọ Judicial Inquiry Panel ịga eme nyocha gbasara ihe kpatara ọgbaghara ahụ ịdapụtara n'etiti ndị otu IPOB Indigenous People of Biafra n'asụsụ Bekee na ndị DSS Department of State Security Services n'asụsụ Bekee na ndị uwe ojii ala anyị n'obodo Emene na steeti Rivers na Sọnde izuụka kena gara aga ugbulakana. Ndị otu ahụ kwuru shi ahụ ezuola chiherikpa na aha karịakwana sangu ha chọmahụ ịhụ uduru gbuo chigbuo aha karịala ala Igbo chi ndị agha ọbịanwu ha na-egbu ndị ọkpọrọkọ ndị ụmụaka Igbo aghara egbe nwoji aghara mma nwoji aghara iji nwogburu aghara ede nwogburu a na-egbuchi nwa ọkpọrọ ndị ọchịchị agba nkịtị ya akpọ Akachiga steeti Enugu ewu odogwu nwoke gburugburu Ifeanyi Ugwuanyi ya si ya himakwala otu nchọfụta ị ga-achọfụta ha emere eji gbuo ndị n'eziokwu chilenu ndị ahụ nọ n'onwe mmụọ ekpere emega nzukọ ekpere mmụọ ndị agha agbara bịa chụma mmụọ agbagbuo ndị ka agbagburu ọtụtụ ndị merụrụ ahụ na ya uhe ahụ imere ya sahara nụrụ ma how person go dey in house come
so ya shi hima otu panel of inquiry iji chọfụta he mere nga ahụ judicial panel of inquiry ana chọfụtacha ndị ahụ ere involved amarakwa mkpeshi ata nwa ahụ o wee prosecute nwo n'asụsụ bekee ka enwe ike weta ikpe ziri ezi ka enwe ike weta justice n'asụsụ bekee ewetala Arema Lawrence Okechukwu Asaya on Instagram. Also, I am here on Instagram and Lawrence Okay on Facebook. Okay, but I got blocked 3 days ago by Facebook for 30 days for making a derogatory comment that went against the rules and regulations. Ew. Okay, sorry for that. Ehunani iga emezi adjust the kind of comments ega na-eme na Facebook n'ihe na oga mark too strict or too strict. Anyway, 30 days or 1 month suspension ka enyere go. So, okay, kegiri unfair. Kendezi Anambra ahụ 12 months, yeah, 1 year, but kegiri 1 month. Alright, we do hope you come back to Facebook because we are missing you here. You make this place lively and interesting. And then we appreciate your presence. Okoriechi Mobi ndewo ikoha ezenna Jonathan Mampasi Kamela onye ntebunka Mbise's finest nwanne former governor Emeka Chinwikpe ihe dị ọha mekele gị Ugo Sunday see you never send the cap you promise I will send the cap I chọrọ igbu ya ya ma chọrọ igbu ya aga m send la gị ele ebe nọ gwa m ebe nọ ka mara ebe m che send ya send ma bluetooth ma o sender ma ọkwanụ fax or SMS ma ọkwanụ email Mamara, Princess Sonny Ndewo Chuksu Kevin Iwezi Isho Were Pikin, you are doing a great job. I appreciate you. God bless you. And they will Ogefevish, my brother, they will do nothing about it. Obarara Ugo Sunday Ndewo Serena Keke ekelela mege nwaanyị ọma ere mma Serena elebishi ejidaga oji Uchenna Nnabuo eze nwata Osuala Chidebere Evaristus Latosh Luxury on this Ndewo nna ọpụ Ashim ya rela onye ukwu mma rela onye ntama Prince Fonso Ndewo ya ọrụ m share the message and ị chọghọkwa na share ya Ugo just tear our shirt here now Ugo fight now anyị ga-alụ ọgụ Ure Pikini, calm down. Just be calming down. You need to be calming down. Obarara Okoro. Nwoke ahụ gwakwara ndị otu nzukọ ụmụnna ahụ agwakwara ahụ ndị ala Igbo ụmụ okorobịa ala Igbo ọkachama ndị IPOB Shinwo biko nwe ha ejekwala Shinwo jeje megwarama onye ọwụla imere nwo n'ihi na ahụ ga-abịa kpatama ọgba aghara Shinwo ha fuke retaliation or repressive attack ahụ Shinwo ejekwala ebe ahụ ogbulaka na n'ihi na ọgụgharị mma alụmeche ndụ ụkwanụ ọnwụ ọkpa oshiri ka ya Ọrịa mma ndị bekee anyị chịkwa n'ojikwa na awa adadụkwanụ ụkwa kpa adadụkwanụ akị adakwanụ ụkwa ji eze amara akị akpara akpa anyị akpala ụkwa anyị kpakwanụ akị Go back, make them push up. Wait, much more. Oh yeah, go back. Go back, wait. Go back, make them push up. Wait, much more.
Oh yeah, go back. It's too long now. It's too long. Oh my God. Oh my God. Oh my God. Anna honna yo na mere mmanụ menwe ya rịkwa mma Igbo na ahụnna ha hịrụ nga ahụ nwa agbọghọbịa ijire nnọọ jeje kpaa isi oishi agafee ya otula anachụgo ụkwụ ya ama ma ọ chọrọ iji isi ya aza okporo ụzọ ya kpaa isi ogologo ahụ ọ kpara o jee hụkwanụ si ya jee fụlayo ma ọ kelayo ya eko ya nga ya para ya kpa ahụ ga-agama ya baa ya na-aga ọ nọ na nga ọ gbaghị na-aga eru ụzọ isi na-alị lọrọ lele ga afọ ya wee na-aga ihe ni aba na spoke wheel jeje kpoghere ọ nga nwakịrị na nọ isi ya kpoghere Chineke ala ma amara Chineke ọ nnọọ nga ahụ ya eshiela ele aga ahụ gbala isi ala mana amara Chineke ekpeghị shọrịkpa ahụ ịhụnna ya eme isi ogologo ha kpa ahụ shikwana ya jikọla ya nwa dị isi ya para ya kpa ahụ alịlarije ya agagharị imere isi ya jejeje kpafara ọgbarara so ya rumiso ndị eji eme isi ogologo eji agba bike enweghị moto bifo ga agba bike gaa chiri isi gị aka shi azụ ebe echife anyị ihu kuru ya nga eku nwa ha rekwanụ nga ihe nọrọ nga ịgbaju ụzọ bụrụ ize efere isi gị figa ya spoku machine ya wụọ beria Simba Yakuma ụwa dị egwu chai Sine Yarima onye ọ na-achị ihe ọla ndị ya hụrụ ya mma ọ gbakwara Jonathan Emampasi ndewo n'ọsọ daletinishi this life no balance gịkpe ịnọ na ileke this life no balance oke gị nwụọ n'ugbula ka jee eluigwe Chineke achị gị enyi ị kwesịrị ịba alaeze m mana enwere otu mmehie mere elu ụwa ilechọrọ ụwa m kere eke ndụ m kere eke gịchi this life no balance ya ụma ndị ke m kere ya oke emere m mistake gịchi ndụ m kere ka ha balansị ngwalekwa ụzọ ọkụ mmụọ mepeela na ya hụ ọbaje ebe o lechara m anya na-ekecha ụwa gịchi m this life no balance enya take your time o Praise Kizzy, due respect to you. Eleke Mega on Agralage. Dominic Wandeshi, I love you, bros. You're watching from Germany. Ndewo. Are Majudu Gishi must go to Biafra land no matter the time. God bless you. Ndewo. CK Augustine, you are doing a great job. You're watching from Bangkok, Thailand. Ndewo. Eyarelagema. Onyoma na Bangkok. Jonathan Emampasi show begin. Help me ask our brothers in India if there is still lockdown in India. Then no India, akamwe lockdown. Makoola Judu go ndewo Chibikem Ogide ndewo. Chicago, Illinois, United States of America. United States of America. Magarela Gemma, I didn't get yo. Christine, as look at them, Okura, Aganya Kabalamika, Urula Madia, Bogarana, Mecca, Urula Madia, Bogarana, Unyamana Kapaka, Urula Madia, Bogarana, one of Japan, you can man of all. I may have said enough for one of the other. Papa Kema, London base. Mrs. Chipule, USA.
deberekwala it has debred n'okporo ụzọ Uzuakọlị steeti Abia ka otu onye ọkwọ ụgbọala bọọsụ ịwụkwanụ onye ọkaigwe steeti Imo ịnọ nnọọ gbara aka isi eti anwụọla m efuola m ala efuola na-ebe akwa anachụba enyi ya nwoke niile na megage ya shi ahụ emekwana ahụwa onye kọndọktọ ya ahụparala ụgbọala ya rie mbọmbọ ọsọ. Nwoke ahụ aha ya ọkwanụ Daniel John kwuru shi anyị ahụ nọ nnọọ ya kọndọktọ ya a na-etiga ndị mmanụ n'ime moto n'ihi na ejighị esi ebe ahụ agba ime steeti Abia. Ọcha ahụ fọrọ wedere ụgbọala ya ha eju shi ha akpama ya na-akpachi ya ike ya hụ eshi nga ahụ shi ahụ je chọọ ebe ahụ ga-enyochi ma ya nyocha na shifụdo onye kọndọktọ ya ha baa n'ime moto ya para moto tụjia kpọrọ ndị ahụ gbalaga. Anyị amarụ m ruru ụzọ jeje wụsama nwụọ ụzọ tiga ishi. Daniel shi kemgbe otu izu ụka aka na-achọ ụgbọala achọ ahụ bụ ụgbọala enwekwana onye ma ebe a ga-ịchọ nwoke achọ nwoke kwana ekwugakwana okwu ya ọkwana onye Nguzu Eda Afikpo Nọtụ ịnọ na steeti Ebonyi achọrọla ya jee Ebekenwo chọcha ya Ebekenwo ahụhụ ya Ebekenwo enwekwana onye ma ezigbo aha ya ka a ga na-eshi olekwa ezigbo aha onye na-achọga n'ihi na ha eji ha akpọ ya nickname ya enwe onye ma ezigbo aha ya o ji para ụgbọala ọga ya ewu Daniel ewukwana onye ọkaigwe Imo steeti ya para ụgbọala nwoke mmanụ rie mbọmbọ ọsọ. Nwoke ebegakwana akwa sayahụ tara ahụhụ sayahụ chịrịla kọnkịrị tupu ya ha azụta ụgbọala bọọsụ ahụ o ji agbaga ụzọ. Onye kọndọktọ ya hụ kpọrọla ha na-abịa para ụgbọala naanị ka ya hụ nyụọ shi naanị otu ọnụ shi ya hụ chọrọ ịnyụ mgbe ha nyochara ya hụ marakwala ya ha abaala shi ahụ uwe ya kara nga ahụ bara ime ọhịa jeje nyụọ shi na anọngọ ya nyụgashi ụgbọala ya hụtara ahụhụ zụta ha efuna ha na ya ara agba nwoke mmanụ m. Japan ike mmanụ fọ nwanne eze bi na bọrọ bi agba onye mma olula mame akọ ọgaranya olula mame akọ ọgaranya ka banka olula mame akọ ọgaranya. Malina Justin Ishi Girls and Fashion Tino Flash Ishi yes so there is lockdown in India. Chidebere Varistus Ishi no lockdown in New Delhi. Okay. Nnemeka God Pikin Ishi also tomorrow is lockdown in India and 31st. Njoku Lincoln Anayo Olis Ishi Biafra is our nation. We are going home soon. God bless Ohamadike, one of Biafra, the man of the people. Eunice Nwoko Ishi more strength. Yagajiela Geda Owere Pikin. Yagajiekola gi immediately. Chukwu Kankwo Kamba Ishi Mado Ndewo. Orejiela it has rejude. Ọsọ agbala na obodo Obimo ịnọkwanụ na Nsụka kansụl Nsụka steeti Enugu ebe aja kụgburu mmanụ abụọ nganwobuga aja. Akụkọ kọrọchi ụmụ okorobịa abụọ anwa hụrụfụtaga aja akpịga ya ime ụgbọala tipa ananọhụ nga ahụ aja eze kugide nwa abụọ ha ewe ebe mmiri nwa eji akpụ aja eze kpa shieluze lee ụmụ okorobịa abụọ kopịa mmụọ lekwa onye tipa nghọdịgala aja kụrụkọ ma tipa ya lee nwoke ahụ merụọ ya ahụ onye ka ahụ anwụhụkwana mana ọ nọ ụlọ ọgwụ ugbulaka na mmanụ abụọ ndị ahụ tipa kugbukwana aja kugbukwana akpọrọla nwụọ jeje liekwanụ nwụọ ọgbarara ashihel nnọkpa aja eshi ezekarị ebe ahụ. Ọtụtụ ndị ebe ahụ kwukwara na shi aha agbaghị aka shọwụ mmụọ shi enwere mmụọ eji achị ebe ahụ shọnwa isii gara aga shi ndị ebe ahụ gbula agbara ahụ eji eme aja na-eze otu nnama mana agbara ahụ duru isi chayahụ ga-eririri mmanụ abụọ chahụ ha gụga ya ha ụhụ mmanụ gụga ya
shaheriekwa na mma na abụọ ahụ bulaka na ya na wu ndị na hokugburu ọkpa oshirijie na kansụl Nsụka Put that thing now. Let me address. What type of stupid question is that? What type of stupid question is that? Bankrolling who? Do you know who you are talking to? I will not take any questions from this man. What type of insulting question is that? Which bankroll? To do what? Who can give me money for anything? Who do you think you are talking to? I'm sorry, sir. Bankroll what? Go and report yourself to your publisher. Bankroll what? Please don't insult me here. Okay, I don't want to take any questions from this man. Very stupid. I could see from your face before you got here how stupid you are. Don't ever talk to me like that. Who do you think you're talking to? Bankroll who? You think that I'm one of those ones you'll be from who? From how? When? Where? How? You have a small mind. Very small mind. Don't judge me by your own standards. I've been in politics since 1990. I'm not one of these politicians you think will just come. I've been locked up how many times by this government? Suffered. I've been persecuted. Unlike most of the politicians you follow for brown envelope. You. Don't ever judge me by that standard. I spend, I don't take. And I'm not a poor man. I've never been and I will never be. Bankroll how? Don't ever suggest that to me. I'm sorry that it was deeply insulting. I don't often get annoyed in press conferences. I've been doing this type of thing for many, many years. Don't you ever make that kind of suggestion to me. Sorry, sir. Thank you, sir, for your time. Bankroll who, a former minister, a lawyer. Sorry, sir. He got his language. Sorry, sir. Don't ever try that with me again. No. Don't, please. You see me well. Don't ever. All right? I have a short fuse. Okay? Sorry. Don't. Try it with others, don't. I won't just say right now, I will hit you hard, don't. And if anybody sent you to ask that question and gave you brand new, go and tell them you got more than they bargained for to do it. Very rude. It's not the standard of daily trust at all, and I will report you to your publisher. Thank you. Sorry, sir. Any other questions? No, that's okay, sir. Imagine that. So sorry, sir. Somebody has been on the road for how long? You are coming to talk about that. Sorry, sir. Very stupid. You guys should wait, please. Abankrol ahụ gbara dị ma na ara. Ake bankrol ahụ oke gbara ya ara. I'm telling you. It has debrede. Ọtụtụ ndị ala anyị, ọtụtụ ndị Nigeria agbarụọla ihu na-agwa onye wuburu onye minista okwu ụgbọelu ala anyị, iwu chifu Femi Fani-Kayode ịkpara agwa ahụ ọkpara kpọchikpọ onye nta akụkọ Daily Trust kpọchikpọ onye nta akụkọ ahụ onye aparị maka onye nta akụkọ ahụ jụrụ ya ajụjụ kama ọ ga-esa ya ajụjụ ahụ ya kpọọ onye nta akụkọ ahụ onye aparị sorry stupid. Na nnọkọ nwoke ahụ na ndị nta akụkọ nọkọrọ na Calabar steeti Cross Rivers ka Kayode ịkụsuru onye nta akụkọ Daily Trust ahụ aha ya ụkwanụ Eyo Charles ya kpọọ Eyo Charles onye aparị stupid maka ịjụ ya ajụjụ shi njem niile na ịgaga na mpaghara South na-aga njem Gisha steeti ke ga-efereke Gisha steeti ke ga-efereke ele onye kwadoga ya ele onye nyega gị ego iji agaga njem ndị ịgaga ọwa ajụjụ onye nta akụkọ ahụ ejụrụ ya ịmatanụ ndị diga ya o ji agaga njem ya kwanụ ma ọ gagala ya ka onwe ya ọwa na ajụjụ ọ jụtụrụ nwoke ahụ akụsuo Kayode akụsuo ya bido bamana ya mba shahowo a stupid man yarumejila ha edi hụjegwa ndị ahụ dịla shi anwụhụ ahụhụ ya. Ọtụtụ ndị Naijiria na-akwụmachi
nwoke na ewu Femi Fani-Kayode akpa ya onye wu mmụọ ụlọ ọ nọ na Twitter ọ nọ na Facebook na-ede akatọ Buhari sha Buhari ahụ je emechi ndị mmadụ ike sha Buhari ahụ we dictator sha Buhari ahụ kwa eke ahụ eke sha ha wuhu onye je ege na ndị mmadụ ntị na-akatọ Buhari na-ekwu maka ugwu rula mmadụ human rights Chimoke na ajụjụ ka a jụrụ sọ ya eji gbagharị chiekwanụ sha nwoke nọ nga iwubu nakwa ndị ọzọ so achịga ọchịchị eji agba egbe ọnụ eji agwa ụka enwede ọrịarị eshi ọwụla ndị ka aha akpa akwa si naanị ka ewe ajụjụ ajụjiri ya ajụ ha ebido kusumu onye nta akụkọ ọ bịara chagụmacha ụka niile ọ gwara ndị mmanụ chi ya ndị mmanụ ga nkụma chilenu nwa ihe ntakịrị na agwara hụ ha ebido kusuma onye nta akụkọ chi ha họrị mma hụ lenu chi nwoke wee onye ihu abụọ na ihu nwere short fuse ama m oji arụ anepa ka ọ na-eji enwega short fuse so ọtụtụ ndị mmanụ katọrọ agwa ahụ ọkpara si agwa ahụ aha ajọgbuola udela njọ ọ gbarara oge Samu na Chimo Samu Mbakwe former governor of Imo State Samu Mbakwe oge Samu na Chimo Orema, good day, Lois. I love you, brother, for this your Igbo language program. May God continue to bless you, Mashigi. Amen. Mazi Sylvester Ifanishi, good job. Keep it up. Hello, Cyprianishi. Oh boy, I talk like a normal woman. Omwa Kepaga only come man okay reply. I'm sure go home. Haneku bright ishi child RIP to them. Okoro Benson. Nde weduchinko ishi Orema ga man archino ma wonum ka onye ahụ ga-agwa okorobịa ishi bankro na ke bankro la ahụ gbara ya ara ọjọọ What's any other question? Bankro. Okorobịa said he say don't ever try that with me. Nah, no, I will hit you hard. Ow! Just imagine show onye ewurukwanu Buhari eja enwebe ha agwabe ya n'ụwa ọkwana asịkwa na ya hope ha kpọga Supreme Court Governor ha kpọga Abuja Net Governor ọ ga na igbu mmanụ na ọ na Bruce nwa ọgwụgwụ amọdala ya ọrịa mma Messi oga momi Messi isi chọọchị agbasala ndị Mike bụọla chi okorobịa emi ndewo eme ashim ya rela gị mma Maazị Sylvester Ifeanyi ndewo Jonathan echi FFK is my man ọrịa Teresa Nneka echi ogene na afịọ ịhụnne Maazị Sylvester echi nobi smallty no nna oreji dia ke gbadere mara ma emechaziri otu onye journalist elila shia you see your life they tell you say make you no talk now you see your life Orema Mama Stella Igbo si so ọgbarara Makoola ndewo praise Kizi Achigbolo onwe nna Kenneth ndewo Ricky Bobby APC send that guy you cannot understand what happened Okorobịa ya bekwado shi APC sendere ya you have to answer him gauge logic soro ya kishi ya I was a one-time minister. I have my money, so I sponsor myself. Simple. Church agu. Gebido baka. That means give no chichiri onyishi you cannot take blows and punches people gonna throw on you. You can man. Okay. Ashikana okay with Donald Trump. Donald Trump, journalist jani ihu ya like this. Aba you carry insultive. Yeah. Yeah, actually, sit down. Next question, please. But Donald Trump page me. Well, onye ke ya wrong ahụ gbaka.
Bido kuma the man. Are Makoola Benson, I will hit you hard. Hey, Educhinko Ishi, that journalist must be an APC man. Ka will not APC, and the man a fuck wala up full time. Me all ha head ashigi onye lele are mi ponton. Onye lele are ma ipo nton. Obi Hudson, Obi Nde, Obioma Ekpeshi, I greet you, brother. How are you doing in Ishishi Cyprus? Oremma ya rekwala gị mma. Oge favor ndewo, oge favor ashimyarela gị ma Zube Osunweshe, but that question was not supposed to be asked from such a reputable media house. See, the press law says that journalists are meant to hold people in political positions accountable, and you hold them accountable through asking questions. Nna onye nyega gị ego iji agaga ihe ndị ele ndị kwadoga gị iji agaga ihe ndị ịgaga. Simple, gasa ya hụ n'ihi na nwoke na onwe ke ya ụkwa onye ejekwushi Buhari na ọchịchị ya gwa m anyị ihe mega ala anyị. So nga ha jụrụ ya ajụjụ ahụ. Yes, I know. Yeah. If they ask you stupid question, you answer the person and make him feel stupid instead of making yourself stupid. The man were iwe, but o kwesịrị ime onye ahụ amatachi ọ jụrụ ajụjụ akparị. Ebe ọwa ahụ gazi ya na ajụjụ akparị. So the thing, but ọ ahụ mejikwa agwa nnụ. Ọ ahụ mejikwa agwa nnụ si iwe onye iwe ọkụ, iwere obi ọkụ. Kwọsa mmiri obi gị eji ike eme ụwa. Ewe Arema, Hope Ugo Sunday, she Hope is a man, he knows the truth, he is made in Abuja. Arema Lawrence Okechukwu Ishi, FFK is a fanatic and I never trusted him for one day. Uchenna Onomara ndewo. Frankie Chilesti ndewo. Orejiela is has regidi na Okota State Lagos ka otu onye ọkwọ ụgbọala ụyọ ọba ego UBA ịprala nde naira 25 25 million naira rie mbọmbọ ọsọ ya para ego John Benson gbalaga. Akụkọ kroshi onye ọkwọ ụgbọala driver ahụ na ndị ọrụ ụyọ ọba ego UBA ahụ pa ego ahụ GT ya n'igwe eji adọrọ ego ATM o jeji lodu ya na ATM ndị banki nwe nwere n'Ọkọta ebe ahụ. Nwa afụgo ụzọ Shago ahụ ganwu ke mere echi gara go Shago ahụ ganwu so onye ọkwọ ụgbọala nwa hụ cherekwala mgbe hụ baa na mama put jeje eri aka ndị mara na afọ nna baa na mama put shimo jeje rie nu ka ewuri nna onye ọkwọ ụgbọala nwa ahụ tujai para ụgbọala tigishi 25 million ma ụgbọala nwoke mmanụ ma para ego rie mbọmbọ ọsọ dagaruo taa ahụbe ya ka emere Chile na Ọkọta UBA Ọkọta steeti Lagos ebe onye driver bank ịparala ego nwoji ilodu ATM ya para de ego rie mbọmbọ ọsọ. Emeka Ishime Bole Ochonoko family Yakuma Emeka Nyama Meje Manu Emeka Kupanya Oyi wizard. Okoro Benson, that question is not bad, my brother. Owonya juru oga kowa ohekwa ajụjụ to elicit, to enlighten the people more about what you are doing. Arema Ekene Owa Eshe, that is how to follow zoo journalists. Makizito Onwumere Ishowere Pikin, is FFK still in government? Why asking him such question? Is the journalist looking for his money? Do you know that the father of FFK was the deputy premier of defunct Western region? Maka onye ajụrụ ajụjụ ya saa ya ajụjụ.
FFK has been an advocate of freedom. So this attitude or display does not exhibit freedom. FFK has been touring the southeastern and south states. Na-agagharị na-ele things. Ya anajumash onye kwadoga gị he gaga? Who is bankrolling you? Onye gaga ego iji agaga he? Ka amara nụ ma enwere ndị ọ gaga loji n'ihi na ọ wụ onye ama ama na PDP. Ọ he nwoke ajụga ya ajụjụ ahụ. So it wasn't wrong for him to say, I am bankrolling myself. Ka aha abụ. Ịnụnanụ ya. Ọrịa mma Momilara Fadele Mgbechi ndewo arịkwa m mmata. It's nice having you. Nwanọ na-eze Chibu eze ndewo. Innocent Eshe, I like Eshe ọrịa mma. Okay, Eshe, you like that kind criminal. Ụwa dị egwu. Driver pare gbalaga. Amen. All funded in United of America and London. Odeberela it has debredi. Ebogide na ndị eze steeti Abia nakwa ụfọdụ ndị isi kansụl ime obodo steeti Abia yawo ụfọdụ ndị local government chairman ebubo shangoja na ndị mmanụ ego aka azụ seji ha na ndị mmanụ bribe iji nye nwo ụbọchị nwo ga-eli onye ke nwo enwụrụ anwụ. Anamara na chi ọnwa ole ma ole gara aga ma ọrịa coronavirus gbaga mkpamkpa ọjọọ na steeti Abia. Akachiga steeti Abia iwu Okejie Bakmani ikpeazụ ọ gwara ndị steeti Abia ma ha si bido libahu mmanụ. Ya gwa nwochi onye ọbụla chọrọ ili mmanụ ya gakwuru onye eze ya ka onye eze ya mara ma onye ahụ n'ụyọ nwụọ mechikwa n'echi apapataga ya ka a ghara isi eji papata onye pa coronavirus na steeti Abia. So onye ahụ chọ ha n'ili mmanụ agakwuru eze gị na ruo aka eze ede akwụkwọ shi onye nwụrụ amara na m onye ọwụ amakwana m shọ n'ụyọ nwụọ ngwana were akwụkwọ m nyere gị attestation letter were ya jema na obi ọchịchị obodo anyị ya local government council jenye ya onye isi ọchịchị obodo iwu the local government chairman anyị na ga-enye gị ụbọchị nnu ga-eli onye ahụ ya date a ga-eji eme ya burial. Mana ndị obodo ahụ bịara bịanye mkpesa shi nwa nagakwuru eze shi nwa kwụọ ụgwọ attestation letter. Onye ka ahụ Maazị Eke sa ya hụ jere aka eze nwo jene ịgwa na eze shi anye ya akwụkwọ ka ya hụ jenye local government chairman ka enye nwo date nwo ji eli mma nwo. Onye eze shi hụ kwụ ụgwọ attestation letter ya kpọ ya nrọ chi esi eze ahụrọ ga nrọ eze arimino shi hụ kwụ ụgwọ attestation letter. Ọ na nga ahụ ka okwu nọrọ dagharịa onye ahụ akwụ ọkwụ ụgwọ anaruzie local government sha ga-enye nwo 10,000 eze na-ana 5,000 local government na-ana 10,000 iji nye date maka burial eji eli mmanụ. So ọtụtụ ndị ebe ahụ agbaruola ihu nwoke ọkwa na-eke ụkwana onye Aba North o kwuru shi agba aha ha arịghị mma ma otu mmanụ chọga nga ọ ga-agbatị na jeje sụkụrụ asụkụrụ shaharịnụ mma eligba naanị nara deti iji eme burial ga na-akwụ eze na ndị local government chairman ụgwọ shaharịnụ mma ya akpa Akachiga steeti Abia ewu Okezie Bakmani ikpeazụ shi abịa kpa ego ọnụ n'okwu ahụ ma ọ wụkwa ahụ gakwa nreji na etiti ndewo. Arema nwana na eze Chibueze Innocent Okorie Zubi Osunwa ndewo. Kendon Celestine Ebolachi Ugo Sunday. It is not a bad question. Patience Nwako Ishowere King, good morning from Dublin Island. Patience ndewo. Chief Randy George Okoro One of the very well. Iapa, Apaka, Umewani, Dr. Lee, Siwa
le jọdọ. Luchi mebole, alo wero olu. Ọma. Ọrịa Lionel Messi eji agbala otu egwu bọọlụ Barcelona ịwụkwanụ onye mba Spain ịwụkwanụ onye na-apala ntụrụugo onye kacha akụ n'ụwa ke ugboro ọpala ya ugboro 6. Messi agwala otu egwu bọọlụ Barcelona shi anya hụ chọrọ ịfụ afụ saya ha anọjuola na Barcelona aka otu egwu bọọlụ Bayern Munich ịnọ na mba Germany irele ọkpụ goolu asatara abụọ ji menyụọ nwa anya mee Messi iwu gotu ịshaya hụ gotu greatest of all time. May ya ahịhịa. Bayern Munich made Messi to lie down in green pastures. So Messi shaya hụ chọrọ efu otu egwu bọọlụ Barcelona. Ndị isi Barcelona nọkwara na-ekwuchi ahụ enwe ebe ọla hụjega. Messi dịkwa n'afọ 33 ma ọ dịkwa n'afọ 13 13 years ka ọ nọ bata Barcelona. Kemgbe 13 years ya ọ ka nọkwa na Barcelona. Ha akpọ ya wụ Messi anọna n'otu egwu bọọlụ Barcelona afọ 20. Ọ nọ n'afọ Barcelona for 20 years. So Messi ekwuola ugbulaka na shayahụ chọrọ ishi otu egwu bọọlụ Barcelona afọ. Onye isi otu egwu bọọlụ Manchester City ịnọ na mba England ịwụ Pep Guardiola a na-achụchikwa na Messi ike shayahụ chọrọ ịzụrụ Lionel Messi ka ọ bịa na-agbala otu egwu bọọlụ Man City bọọlụ season ike ịchọrọ ebido mana ego akpọga maka Messi ọwụkwa ego ndị ebe na otu egwu bọọlụ Manchester United Paris Saint-Germain ndị sokakwa na-achọkwa ịzụkwa Messi. Man United kwechiri ikechi Messi ahụ ga-aba na nwo uru ya rụma ya bịa otu egwu bọọlụ Manchester United. Kọntraktị Messi ga-agwụkwanụ na afọ bịaga afọ 2021 na Barcelona ma ahụ ka kọntraktị ya ga-agwụ. Ugbulaka na onye chọgakwanụ ịzụ Messi ọwa ebe 700 million euros ọhịa onye ahụ ị ga-eji azụ yawo Lionel Messi ọkpa oshijejeri wụdala. Taa n'aka Thiago Silva ị ga-eji agbala otu egwu bọọlụ Paris Saint-Germain ịnọ na mba France ga-eje nyocha ahụike ya. Ọ ga-eje na Chelsea ka elee ya ahụ ya oke eji akpọ medical n'asụsụ bekee. Thiago Silva wụ onye kọntraktị ya na-agwụla na otu egwu bọọlụ PSG. Ọ ga-eje makwanụ na Chelsea chọrọ ịzụrụ ya taa kwanụ ka ọ ga-eje mee medicals ya na otu egwu bọọlụ Chelsea azụọla Timo Werner kemgbe Chidoma, zụọ Ziyech, zụọkwa Xavier Mbuyamba aha kewe ya da Mbuyamba ya wụ Mbuyamba. Thiago Silva elega anya shi ma izu ụka na-agwụla a ga-ekwufuta ya rịta onye ejizi agbala otu egwu bọọlụ Chelsea egwu. Otu egwu bọọlụ Arsenal ga-anọ taa kwufuta shanwo ha azụọla Gabriel Magalhaes rịa oje na London oje na otu egwu bọọlụ Arsenal je nyocha ahụ. So taa ka otu egwu bọọlụ Arsenal ị ga-eji ọha chi anwụhụ azụọla ya. Havertz kwanụ ịwụkwanụ onye Chelsea ịchụga kemgbe chira n'otu egwu bọọlụ Bayer Leverkusen ịnọ na mba Germany. Taa ka Havertz ga-eje n'izu ụka ka ọ ga-anọ jee medicals ya ga-eje nyocha anya ahụ maka mbata ahụ ọ chọrọ ịbata.
na egwu otu egwu bọọlụ Chelsea. Chelsea chọkwa na ịzụ ya ọnụ ego 9 million pounds, 9 million British pounds. Chelsea ịchọrọ ịzụ yawu Havertz a ga-enyekwana ya afọ 5 na Chelsea yawu 2025 ka a ga na-ekwu ọzọ renew contract. Lawrence Okechukwu Ishi Tony Elumelu is in trouble, though whether he like it or not, he must pay UBA customers their money when they come for it. Arema Eze Nwata Osuala nde Lawrence Okechi 700 million euros, surely too much, surely ovuru maka iji ya azụrụ Lionel Omekagụ Messi. Arema ka anyị na-agakwa n'ihu. Makendono Eshe, good morning to you all. Ishi Guinea Ndewo. Tochukwu Benjamin Ishishi Philippines, Triple Emmanuel Ishowore Pikene, My Blood, Ebolachi Ishishi Jakarta, Elega. Kingsley Anika Ndewo, Okrobes Nation, everything in Nigeria is a means of revenue. Very appalling. Ishi Brazil, Ebolachi, Mike. Ishi, if Chelsea like, let them buy Prince Uchehara. They won't win anything. Chelsea for life. Chelsea for life. Onye ọbụla awụghị Chelsea fan, onye aha hekọrọ ya, onye ahụ ji ọkụ mmụọ. So come and join Chelsea Football Club and live a good life. Nda Mike emekwala ihe ngwaka gị. Ọ barara ekene ụwa isi chọm Chelsea is a dumping ground for old players. So Makoola ka last season she hani ji gba ball fine boys, young stars. They know Mason Hunt, Gilmore. Lendani use young boys, Abraham. Oh Jesus, anyị lega. Okwama good luck ese up Chelsea. Owere pikin I stand for Chelsea. Chelsea wee be ka anyị Chelsea wee be ebe ọdụrụgbu. Arịma ekene onye ụwa ndewo ndị Arsenal anyị ahụ na ndụ ụmụnne etiti chọọ m mma ọrịmma ebe ka m ga-achịkọ anya na ha omume anyị makọla gị akụkọ kịta asị m ya rịla onye ukwu mma rịla onye nta mma mbọchị nta anyị achụọ na Owere nshi ụfọdụ fọkwanụ ụfọ ala afọ ya rịla onye ukwu mma rịla onye nta mma ka Chineke jike niile gọzie anyị nna na nwa na mmụọ nsọ. Ịgbanye daroda, ịgbanye dị na ngwọ, ịgbanye ji eti mpere, keke na pepe, taxi driver. Agbanwe dị